Ezeaku Ejiofor. Ihe nchọrọ ịgwa ndị Igbo n'ebe a bụ na ihe niile afọ ha na-aza aza na-anwụ n'ala Igbo ọkpa ha na-aza aza n'obodo isi nwatakịrị ebe ibu ọmụ ndị na-egbu ndị a bụ ndị ụka because ọya niile ahụ nwere solution at the earlier stage mana ọ na-ahịa ndị be anyị ndị ụka were olive oil ndị ọcha ji esi ndị ụmụ nwaanyị jide n'isi na-enye Chukwu Ebuka onye Igbo na-enye ya Chukwu Amaka onye Igbo na-enye ya ngọzi mmadụ bụrụ n'afọ na ịmụ narị ego Jesu ọfa nwatakịrị nwụchi olive oil ọṅụṅụ anya egbu oge eto na ọya nọ ndị nna anyị na-enye poison nọ ihe site n'aka nna anyị ọ bụrụ na ụdị ihe adị ọmụma bụ Ezeaku agwa gị agwụgo more than 6,000 people ọya n'ala Igbo nwere onye mbujere ụlọ ọgwụ after diagnosis enwere onye mbujere ụlọ ọgwụ after diagnosis ọ bụrụ ihe na-eme onye a bụ a new case to study medicine ọ bụrụ gị ihe nwere afa ihe nwere solution eji eme gị na-agwụ ya e wee tinye anyị n'akwụkwọ bati ụmụnne anyị ya alụ kama ha ga-eji ụlọ ọgwụ emewe ekpere Reverend Father na Igbo Catholic Church nye Reverend Father two times free medical check-up in a year otu o si dịkwa n'Europe ị na-arụ ọrụ n'Europe every 6 months ọ bụrụ submit your medical report achọọ gị n'ọrụ kedu ndị Fada ji ego ahụ eji ego anyị na-atụkọta ka anyị jite gị medical check-up nwa ogbenye ya zaa isi ya bụ ukomas odembịa na-agwọ emepe envelope a were ego iji ukomas a dị ya ndị Igbo dị ọkwa ọ dị ọgwa na mma onye si na ife ọjọọ ka ndị na-eme n'ala Igbo na-agbaji adị ma ọ bụrụ na ife ọjọọ ya so mana ọ bụrụ na ọ bụla ife ọjọọ asụrụ onye jee na Dubai taa ndị Igbo nọ na prison na Dubai na up to 8,500 India bụ accountable Malaysia bụ agụtasị Ethiopia all these African country Egypt to here Egyptian you see to them when you shall see number ndị Igbo nọ na ngadi dị ka aja kedu future ụmụaka mụ na gị na ọ ga ha tobe n'obodo Jizọs na-enye mmadụ mana the same Jizọs agaghị enye France visa ka ọ bịa bi na village the same Jizọs amaghị onye Germany visa ka ọ bịa bi ibe nna mgbe na-agwagwo m ude na-ebelogo na mgbagwo asị na gị na-emego anyị bidoro ozi ọma Chineke na-epuru ije ozi ọma Chineke maka ihe na-protect obodo bụ nsọ iwu enweghị ihe dịka forgiveness Baịbụl kwuru bụ rubbish eji were Afrịka onye ọcha mara ihe bụ forgiveness a sị ga agbafe na ebe ịgbafe ya be ndị ọcha ịda na-ekwu fine ọ na ị ga-aprisi otu a ka ọ dị na be anyị mgbe gboo edowe nsọ ana imerụ nsọ ana ịda na-ekpola alụ ọ na-amapụ gị na ịkpụ alụ a bụ ịkwụ fine ịmafụ gị n'obodo bụ ije frisi ọ bụla eziokwu ma ụwa na-eme gịnị ebe ọ na-etigbu onye mere ihe ọjọọ ọ bụrụ na ala ọkọt onye ọcha wetara anyị taa bede nwere kpechie mmadụ ikpesisi igbo ya by hand na onwe ihe dị iche anya dịka snake anyị ọ bụ ihe arụ na mụ na gị na-abọ taa ga-apụta na vileji ọ bụ mmadụ chọpụta bụ mmiri na-asa wee si na-asa chọpụta anyị atụke ego iji ọbara nna nna anyị dị ndụ chụta otu ị nọgide ịdị ka mkpụrụ osisi ụdara daa n'ikwu omi ọbara mmadụ ka eji dị ndụ ọbara nna nna ga-echukwa mmadụ ejikwa ọbara nke gị nwa gị dịkwa ndụ obodo dị otu ahụ mụ na gị chike aka ọnụ anyị arụ ụtụ họl ede ya sepete ndị ya sepọ kedu ihe St. Paul mere n'ala Igbo ofu onye gwa m ihe o mere ọma Igbo kedu ihe ọma St. Paul mere n'Ebonyi steeti kedu ihe wee na-asụ n'obodo na-ebigo na mgbakọ na nchịkọta nwa bụ Ezeaku na-asị gị obi sie ụlọ ike obi siri m ike mana anyị ga-eje n'ude ebido gị anyị na all over the world
itinye eche ọnụ n'ihe ụfọdụ kwuru ọkachasị ihe nwanne anyị kwuru anyị achọ ihe anyị na-ebe a bụ akọ n'uche nke ndị gboo ji bido ka anyị chọrọ ka ochie daa azụ maka na onye gboo wetara aja nke ife si mba weta ịbụ si mba megide weta ụlọ si yes onye agboo ite o nwere ejikọrọ ite n'ọkụ akpụchi gasị na ọ ga-aga proses ọkụ ọkụ bifo ohie ọ dị unu so simple ọ bụrụ na ndị a nwere ike ịrụ ihe dị otu a mụ na ga rụrụ Android phone taa something is wrong somewhere and ebe mmiri si baa na opi gbọgburu yere anya Matthew 7:7 si gị mee gịnị gị yọọ n'ihe eme gịnị gị tụọ aka n'ụzọ ga-eme gịnị ebe a ka mmiri si baa n'opi ụgbọ atọ na a na-ayọ onye ọbụla bụ a na-ayọ onye Imo steeti mechaa anya na tụgharị Jizọs ya bịa nga n'oge ruo onye Nsụka be nna m sekpụla ha na tụgharị Jizọs Nsụka si ya Jizọs ya bịa ọsịsọ n'oge ruo the time to stop this rubbish. Ihe ndị nna anyị gwara anyị bụ na mmadụ bụ chi ibe ya ọkọkọ mmadụ gakwuru mmadụ ibe gị ka o mee gịnị ọkụ anụmanụ ya mee gịnị ekpere abụla ọrụ aka n'ala Igbo na omenala Igbo emeghị ọrụ aka n'ụlọ ụka ụna na na-ekwu e nwere ndị be anyị na-akpọ iru anyanwụ mgbe m pere mpe mụ na nna m nọ n'obodo iru anyanwụ a bụ chi Igbo nna m weta ọjị n'iru anyanwụ ọkpọkọ nne ya kpọkọ nna nne ya kpọkọ nne ya kpọkọ ebe ọ hado kpọkọ aja osi ọjị by then akwakọchago m ọgwụ maka ọmụ ala asụ na nwoke akwakọcha m ọgwụ m eme gị within 4 minutes 3 minutes o kwuche gị ihe olu anyị bụrụ ọgụ mee gị mgbe gboo nna anyị ha niile nwechara paakị ọba ji bụ nnukwute paakị ọba eze bụ nnukwute paakị ndị na-emete egwu isi ọfụma bụ nnukwute gịnị ndị na-agba ite ọfụma bụ nnukwute gịnị ihe anyị nọsịta bụ eje tụọ ahịa na China eje tụọ ahịa na ebe asị na ọ na-eme 20 feet odogwu ọmọkwa ka a jere oke na Japan ọ ihe a mere m ji wee tụọ laptop na Lagos ebe akalụ nwa ikpe na-ekodo nwunye more than 10 pieces of laptop na Lagos from one of our members kwano Lagos enwere ebe m na-emekọtara dị ihe n'azụ ya adị enwe about 4 warehouse ebe mmana m ga ndowe okwu 1 million all that 4 of them and may use 3 sacrifice very big warehouse for ụmụaka anyị gbasa akwụkwọ ka ha bịa mụọ gịnị ka esi eme programming ka ha mụọ ka esi eme gịnị programming ebe ụwa nọ and our ancestors bido with science and technology ọ bụrụ na ndị gboo ga-emekọnata nwa ihe otu a ma kpọkpọ ya ma ọgwụ ma kpọrọ ya alụ nsọ anyị izi ihe ozi omee all technology it receives just like this food either I am number or receive so we need to go back to our roots where common sense exists. Onye ga-emekwere mụ n'ụlọọgwụ m na-emekọnata na Ogidi mụ na ya na ọ na-emekọ ya emeri m si ya na m na-emepeli ihe uche mgbe na-adịghị anya ọ ga-ebidoro ụdị plan nji ebe a achọrọ m anyị na-emepe ya a ga-eji ihe dịka ambulance 5 million shuttle bus ambulance 5 anyị enwekana ndị Igbo nwekana emergency number isi waa gị na ya dịkwa emergency ka ndị be anyị mkpu ibike na tatụla ebidogodi ya ama m na-ebido ya na Anambra n'obere bụ ofe Imo steeti ofe Ebonyi mere ma ọsọ ebe ọbụla ndị Igbo ụmụ Igbo ga-eru ihe a ka anyị ga-emegide mgbe na-adịghị anya anyị ga-enwe mụ na akwụkwọ nke anyị ụmụaka ya kụzidobere ha si ya
And I consider them Mba na da akuzi. It's our right. Yes. So onye ọbụla guzorosi ike. Iya ka ya akuzi gị Ihe n'ụwa. nwanne nwoke kwuru na Ị ka gụrụ nka na akuzi gị ofu ya. ihe niile si ime ndị mere m ala esi Ebuka Obi na nwa m ya kpọrọ Afrịka. Anọ m mbọsị ụka jewe ọgbakọ. Ebuka Obi agwanụbeghị m ekwu for the first time. Ọ mgbe Chiedu Nwadike n'ahịa ahụ ebere ya jee na nke Mbaga were olive oil baa ya. M wee pụ the video wee kwuo n'ihe Chiedu Nwadike nwere leukemia. Na the only solution na ga-aflush ọbara niile dị ya n'arụ chọọ 99% match ọbara wee kwe ya n'arụ. And na Nigeria enweghị the facility. Ebe a ga-eje ka ọ dị cheap bụ n'India. Na ọ bụrụ na eme egwu ya na tupu ọnwa na-abụ na ọ ga-abụ onye Nwụrụ anwụ. a ka na-agbagharị NIA na ndị otu ya ka eme akpọje gị India o mee gịnị. Ọgbọrọ ọkụrụ ozugbo. Ebuka Obi wee pụ ya bụ bido wee gbalibe m. Si m onye ka m bụ ịgwa spiritual party. Na mbọ ọzọ m matara ya na ọ ga-egosi m another side of Christianity. Yes. anyị nụrụ ya Anyị pụkwara ya. Which is a threat. Oh, ihe. If not, by now ha ga na-agba agwa na anyị. Mana ofu ihe. Maka na uche ka eji aka. Ndị anyị na-eme taa ihe uche. Mgbe mee vidio gosibe di ya mmadụ na ngwogoro ọya na be nne ya. Sọsọ ndị Imo steeti ka anyị gosiri na mmadụ na ngwogoro nọ n'Imo steeti. Na-egosi ya. Gosichezi ya gosi ya ka ụmụ nwaanyị anyị sadagharị ka ọkụkọ na-enye ya bụrụ gị ihe wute ibute chi fada gị nwaanyị ebe ọ dara na n'elu ga na-ebido graduate egosi m onye ọcha ote gị aga confirm egosi m onye ọcha o ihe ndị be anyị na-eme ozugbo mepere onye kpụrụ isi si gị nyere ya aka si mere aka o bụrụ ụzọ si mere aka ị chọrọ ịfụ ụzọ ọzọ ọ bụ ị chọrọ ịfụ nwa gị ọzọ ọsị ya Ọ chọrọ enyemaka onye nwa ka ọ tụrụ okwu n'ọnụ o na wee si oju anya ọsị ya na ya 400,000. ya chọrọ ha Na ọ chọrọ enyemaka ngwa wetara ya 400,000. o wee bụrụ ya o wee koodu kwu ya site n'ego ka ọ chọrọ wee wepụtazie ya vidio ebe ọ na-ajụ one girl what is your name the girl si ya why must you know my name then gị gawa na ya chọrọ gị bọs ma ọ bọs bido onye nke ahụ deliver ya dịbazi ọ gaa na maka na ndị isi ojii ụzọ onye gaa na nsogbu eme gị please onye ahụ enwe ọkụ n'epa Yeah, that was okay. so ọzọ dị gị bụ ya dị m ka onye nwepụtazi arrest ahụ na ọ pụtara sị na ya mesịrị ekpere na ana spirit wee apịa n'iru ya na wee chọọ ịkast the spirit ọsị a ya egbukweni ya na ya gbara ajọ mmụọ na nkụrụ ya gburu egbu ihe mee njiji ebe anyị ba na o menshọnụrụ igbu anyị enwe m NGO iji kwuchitere ala Igbo ọnụ be registered people love themselves and information. Ekwube izukwu n'anya onye gburu ihe esi na ihe ekwuru. O wee sị na ihe dị mma ji wee mere abịa na nwa ya nwaanyị na-abịa ebe a na nwa ya chọrọ ka egbuo ya otu esi na chọrọ ka egbuo nwa otu esi o sị na demand bụ ọbara na demand oyi ukwu na ọ gwara ya afa ọnkụ ya so wee kọwachi ihe ahụ anọzi m on Sunday they humiliated us I watch it but ya dịba mana ihe bụ obi ụtọ na ihe niile mmeri mechakwa bụrụ e nwere ya ka ọ na-eme ha wee bịa Ụwa tie ọnụ. ekporo m ka maka onye oyi at least the law kwuru na onye nwere ọfịs na-abụrụ na oji egbe ezu ori ma onye bita na-ekwesịghị ishu onye ahụ invitation of my estate actually na dị okwu enwere ebe weta invitation o wee bụrụ ebe anyị na-control almost 500 people ka ị bịa n'etiti ha ịkpụrụ m ịmakwa na such arrest bụ eke cause casualty ma ndị mere ome a emere ya ọ dị mma ihe na ka emegide anyị ka eme anyị jigide ka a sị na-emegide anyị mana ụdị na-ebelogo na mgbagwo ewee kpụrụ m bịa Abuja mmiri wee zuwe na Abuja onye abịa bụ onye abịa nwanne m nwoke barista Henry ụnụ ga-amụ ya
O nwere one video mere ga viral bụ sị na Nnamdi je court ọkwa dike nọ n'ilo onye nwa mere video na-asị na ọkwa dike ka unu dowere n'ilo ọ bụrụ Emi of Sokoto ma ga-edobe ya na n'ilu onye DSS na-asị na ọ ga-agba egwu ọsị ya agba ya na ada anwụ ọnwụ kwuru na so ewee bịa kpụrụ mgbagote Abuja on Sunday ka ya gbagote on Monday ha je weta detention form wee kpụrụ mba asel chefo on Tuesday ndị banye wee bịakwa onwe one honorable bịakwa Barrister Henry ha ma nwanne nwoke Pius ma Barrister Ocha n'ebe Barrister Ocha mbịa kwuo ọbụgbọ na ọgọ nwoke ka ọ na ya na nwunye mbụ the same village ewee bịa ha mamazi ya megide meet dị IG onye bụ gachi nweta IG of police o wee nye ọda n'ime abalị asị release wee chọọ bail bond eji release mmadụ na asị ọ bụrụ na that station enweghị ha ji maka jewegari n'abalị ahụ I went there on Tuesday. Kaifo Commissioner of Police. Kano from party that, not from party. So on Tuesday I was on mismanagement, but there was $300 on me. The honorable Tielaka. Ewe belom. Where Polom Jewe. I bought then a second floor, sick I tell the commissioner. So always calling up Pachakwana. Also mine about I just said for the age. No one need him. I went up. And a little morning. Bunando to any I mentioned welcome. Where the bone of what I hear that very good. Where the bone of the same day, animal moved to be better to a far back Barrister Pius. When they want to wear bomb Muslim. Now the police are a bamba, may I just limit I want I go. That's Nayan was I meet the Commissioner of Police here. Where's here and one was him no honorable managing this release of lawyer. This is the police command and no polo. You see, and the man of them that a major law police in Nigeria. The whole office is casting. So no one I be I think Amalu say Sim natural Gambo stage, no wow, was a book flight. Well, the first flight but next day. A web party in that, but I ain't in a zone office commission. By then, I'm on one Ndebola, Kogono, Kameso, when they case, why did you release him about the moment when a blind woman had a fact? I'm not going to say so, where Bogota. It's with the commissioner. I'm looking what you take. I'm going to have a lawyer. So, where I always had an jump over oil gas in Tinia. Where Bogota? Where Bebe? Betcha, Maganda was your match in a go. No, I get. What be your commissioner on a lot where Joe Akusayon, so no, I want to be a member arrest. They will authorize letter, able to be here to arrest me. Osino. Yes. Osino. Sorry. Osino. Osimba. Nanene. Barrister Pius Ezeaku. Barrister Pius Ezeaku, thank you, sir. Where do I Pius? No put it below one answer. Thank you, sir. Awesome. You know there. I was there. Listen, I'm going to get you there. Here, the man of Julia. Is the authority from these people? Awesome. Yes, yeah. Yes. Yes, yeah. Where is it? The person cannot take over from him immediately that he will submit it through the IPO. Oblonga.
Yes, I know. Okay. That was what happened. No, I was there. Oh my God, bro, also. Oh, my God, I can care, but I go see it. Pious to say, because God knows the question. Pious to say, Right on, you are right. So, I wait him at detention again. When no, come by detention now. Mazi Chijo, Henry, Njam, Barrister, Mama Bemakon, only Obona. So I guess a true Quabia station. My one of our member, police in Alaba, senior for a fellow Columbia, and I want you to Libya, go tell him at all NG. Oh, everybody, where's Yana? Ezibo mama maka. Ezibo men o kan man o we. And o ye man ndi o yan Igbo je chire lo so asile. When no say that Thursday. Well ka I wan no wan eze. Barrister Henry, how we bia? Eche ga bia the next day. Ha bia the other day how we bia? Sika no from me how we bia? Owebo na has no Ozokome. No law firm Ozokome. Send for the lawyers so where there. Anyway, they would them say no law akuko. You see how? Also no barrister nam de kan. Na no nevu Ozokome ani nya no nwa. So Ozokome ne bele nam de kan o. Ibe. No bona ya drag amoka ojebe court. No ge put nnukwu enemy. Nani. Ndai POP nwe ke sege na agbaze ha. And then my POP, the only people who will stand as government. As an individual, if you challenge them, you are gone. Especially you know na. So because case I be a very good case. A very good guinea. Gabo akusayo njeche mbosozo. Oman takes the power on his own. Owebria. Ogwamia, Osbogwamia, Obi Magnet in you. By then, Mark on a fire will go, petition will go to go for my fundamental human right. But it's Mark on Ghana, Banzu. Case. Send Wabia, submit letters. Ebeni ne muluso. Ebeni ne megini. When I woke up, when I Chijo, Barrister Pious. One of them, Jan.